ekwela ka ịtụkwasịrị obi gaa ka ị nọnyere n'ofufe nsọ ka ụbọchị taa. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gị Chukwu nke igwe na gị ka ịtụkwasịrị obi anyị na-arịọ gị, ekwekwala ka ịgbafee. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Gịnị ga-eme ka ịdị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Ihe a bụ ajụjụ kwesịrị ịjụ onwe gị. Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Egwu ị nụrụ bụ egwu si na ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo, Ugochitubelu ọdịnala temple. Ya bụ egwu dịkwa na social media handles. You can go and download it. Yes, Audio Mark, iTunes, and rest of them. N'ihi na-esonyere anyị n'oge awa nke eziokwu, a sị nka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie unu ma gọzibiga unu oke. Ka ị na-join anyị na-invite your friends and well wishers ka ha nụ from the horse's mouth. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa dara ụda. I can tell you, o nwere ike ịnụgoro nkụzi ya mbụ. Yes, mana before m gaa n'iru, maka ndị ọbụta ha bụ izizi ha na-afụ m na social media maọbụ n'eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na restoration ọdịnala, restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ more you should know about chi onye ụwa and distorted souls. What you should know about chi onye ụwa and distorted souls. Ihe ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị, ya na ajụjụ ndị mmadụ na-ajụ ma ọ dị possible
nwoke ịnọ nwaanyị ụwa ma nwaanyị ịnọ nwoke ụwa. Ọ bụ okwu enwere so much argument about. Ya ka m bịa ka settle once and for all today. Ọ bụrụ na ị gee ntị, you must learn something that will change your life for good. Like I always say, what you don't know is only a mystery to you and not to all. Yes. Ọ bụrụ na ị nọ n'ụwa, ị chọrọ ịdị successful, ihe ị ga-achọba wisdom and knowledge. Yes. Because Solomon, the wisest man, ka ajụ si akere ihe ọ chọrọ. Ya yọọ Chukwu ihe dị ya mma. Ime ihe ọ yọrọ, ọ sinye wisdom. Maka na ọ ma na wisdom ga-eweta ihe ndị ọzọ niile ọ chọrọ n'elu. Elokwara ihe kwuru n'akwụkwọ Hosea 4:6 ọ sị, my people are suffering because of lack of vision and knowledge. Yeah, so if you look for that thing that is so important, or how you apply those things will determine how successful you will be. Yes. Ihe a na-akpọ legal tender cannot isi n'elu wee daa. Ada ụmụ ihe niile aka ndị mmadụ aghọtara ihe gbasara chi onye ụwa mmadụ. Ya ka anyị chọrọ ka anyị kapịa ya ọnụ taa. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ n'igwe ọnwa ọbụla nke ọnwa April agabago n'iru ndị mmadụ ebukube gị ọ a whole month ritual. N'isi ụtụtụ anyị jegori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị all over the globe. Anyị kwukwara na ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na distance abụrụ ebaria maka na ike Chukwu zuru mba dum. Yes. Ihe ị ga-eme na ọmụnụ ịchọ isonye na ya bụ aja bụ ịfọwọdụ ya 3 prayer requests. Then anyị debe na ọcha na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kenye na ọnwa agwụ. Ụbọchị nchịkọta ya bụ ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri je chụọrọ ndị mmiri aja n'afọ mmadụ dum. Gbakọtazie na temple chụọ aja to entities of powers nọ na temple n'afọ mmadụ dum. Gaa n'ebe nchụ aja gbuo ebulu ma mee saraka. I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Anyị malitere ịchụ aja anyị n'igwe a ihe karịgoro 2 years now. Yes. And I can assure you na o nwere ndị na-eso na aja since anyị bidoro ya wee ruo date. In fact, as we speak, enwere imirikite ndị mmadụ ndị book goro 2024 as a whole. Yes, ha book really na January. Ka ha dị sure na ha skip even a month. Gịnị ka anyị na-eme? Ọ bụrụ na ị dị interested, ịchaachị m na WhatsApp. Akọwazienụ gị other things I need for you. Ihe ị ga-eme ka i wee sonye na ya wụ ya send your token donation to the account number. Ịchaatịzie m gị agwa gị other details. WhatsApp number ị ga-eji nweta m bụ 08138243871. I repeat 081208813843871. Ma ọkwanụ 08057837672. I repeat 08057837672. Nke ọzọ si bụ ọ bụrụ na ị na-esonyela anyị n'eziokwu TV ịlaikiri nkụzi ị na-anụ ị chọrọ ịnụ ya ụbọchị ọzọ ma ọ bụ isi arịa mmadụ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Anyị nwere over 1000 lectures nkụzi niile a na-akụzi n'ọdịnala Igbo every day over the years. I can assure you o nwere ihe ọbụla bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo anyị akụzibere over the years. Yes. Ọ bụkwa ndị na-esonyere anyị n'eziokwu TV o nwere Nollywood movie ọbụla ị nere na ya bụ channel ịlaikiri ị chọrọ ịwọchị ọzọ ma isi ala mmadụ jee na ugochitubelu movie production na YouTube ịwọcha ya ma ọ bụ jee na eziokwu great movies na YouTube. Ọ bụrụ na Igbo movie jee na eziokwu TV Nollywood movies. Ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Elọtara mgbe anyị bido ịgbasa ozi ọma ọdịnala. Yes. 2016 that time I didn't ekwu n'okwu gbasara spirituality na social media. Ọtụtụ ndị mmadụ mgbe ahụ bụ ịkọ ihe gbasara fun, to have fun. Yes, anyị na-akụzi gbasara spirituality that time. Ruo 2018 I graduated fully ordinary spirituality. Ọ bụrụ na ị gee ntị ị ga-amụta some certain mysteries, some of those things na-awa eme na-ajụ ajụjụ na ịdị confused and the nwere onye nyere answer to date. Ya ka achọ ka ịkọwa.
I will kwuo ihe kpatara nkuzi a taa bụ na onwere onye jụrụ m ajụjụ days back wee jụọ m ajụjụ jụọ m sị m na nwoke ọ na-anọ nwaanyị ụwa ma ọ bụ nwaanyị nwere ike ịnọ nwoke ụwa. Simple means bụ na ọ bụrụ na onye nọrọ ụwa bụ grandmother ya mana na ya bụ nwoke n'ụwa nke a, grandmother ya bụ nwaanyị, o nwere ike ịnọ ya ụwa. Yes, n'ụwa nke a bụ nwoke. Ọ dịkwa ka ịjụkwa ajụjụ sị onye bụ nwoke maybe ya grandfather o nwere ike ịnọgo ụwa n'ụwa nke a ịbụ nwaanyị. Ịma na ihe abụghị contending issues ndị mmadụ na-ajụ ajụjụ over the years ka ha mmadụ. Nke mbụgoro nchọ ka ịghọta bụ na ihe gbasara human existence has been a mystery beyond human comprehension. Maka na ihe kpatara ya bụ na ihe mmadụ na-achọ ka ọ mara at this point bụ ihe dị beyond human comprehension and ihe dị beyond this gross material. Yes, but I will explain to it. Yes, I will give you answer to it because I'm privileged to have access to such information. Upon mother the opportunity, the privilege, in access to such information. But let me explain to you, basalo some certain things in creation. All because of na because of na some certain things were origin here beyond this earth, this gross material. So they will not be able to comprehend how possible it is. Mani gentita mbeti wanya wako ibosubo. Genti can digress here a little bit. You and we can water. I want to get the so kusim. And we're on a Mahadum level. Yes, university level. When they on a secondary, when they on a primary, when they on a kindergarten. So I'm not like you use the simplest terms for you to understand me perfectly. So you're not check what I gave them. Then call basalo distorted souls. Don't remember to carry a cat today. Manon was no present market cover in details about distorted souls and the octa. Now, in creation, when human spirit, I told you that human spirit, we are one spirit germs. Yes, from the origin of humanity, before the origin of man, we are all human germs. Yes. When we are in the spiritual realm, for them madam we refer they can paradise. Yes, or heaven. For the name with heavens, depending from how you are looking at it. One of those ones can be water. He had your water, why actually sound those so mystics, so that we can follow. Now here I check the origin of human being. Human being is spirit. Yes. And we originated from the spiritual plane. And when we are in that spiritual plane, we are like spiritual germs. If I ask you where you were in the last 200, 500 years, 1,000 years, you know? You don't know. You know why? Why you don't know is that whatever that is happening in the spiritual realm is like a mirage to you. It's like a mystery. You don't even know because you are unconscious of who you are, your original self. So when human beings are in the spiritual realm, they call it paradise or heaven, whatever. And at that particular point, we don't even know that we are existing. So, and for that reason, there is no way we'll be able to contribute our quotas because we are adamant. We are not active in creation. God Almighty, in His infinite mercy, thought it wise that allowing human spirits to remain here, the origin of man is the word of the spirit in the spiritual realm. To allow man to remain there, man will not be able to mature or add anything to further creation. God, in His infinite mercy, thought it wise to send man to Kura region, very far away
from the paradise, so that we will be able to be in a cooler region, being this earth gross material, so that we will be able to mature. And for the fact that we are very far away from the proximity of light, from the proximity of God, we will be able to discover who we are and gain consciousness. Do you know that if you are privileged to encounter a spirit being, you see Gabriel? Once you encounter spirit, you will be unconscious. You know why? Why you will be unconscious? That you will not be able to absorb the vibration of that spirit. You will lose yourself. For days. To name various appeasement. He cannot even comprehend it. So many pictures on social media. Maybe the mammals and the elemental beasts are phantoms of the phantoms, as in imaginations of the artist or whatever, whoever that draw it. Because she's not true. No spirit will allow you to wait for you to snap picture. They are not humans. In fact, even if you lose your consciousness, so because of the vibration and the aura of the spirit. So here, those pictures, ignore those pictures. Or imagination of the artist. At that particular point in the spiritual realm, human spirit doesn't nothing like male and female. Nothing like male and female. At that point, we remain as spiritual germs. Nothing like male and female. Oh, abu ni ilotar ka quote to Bible. Yenja like quote to Bible na 80% of my audience I can go Bible in one way or the other. For me, I used to be a Bible scholar. I've gone Bible Genesis to Revelation good 3 times. Yes. So yen na cho kan ko wala gani ya yen jala ke ma to na Bible buna major other spiritual books we maraga to go there. So whereby they go there, so baru, so I wouldn't came out. On whatever Jesus did, Woku, and when I do Makawani, Umunne Sanugun, Onya Noya, Wanyawa, Woka, Onya Nokia, Wanyawa, Onya Nokia, Wanyawa, Ebegidolu, that's what the Woka, 1 year, no Umunne Sa, Umunne Sa, that is. One year abu onye ọnụ nwoke obere oge nwoke ahụ nwanne nwoke anọkwa the same woman onye ahụ emegidoro ụmụnne sa anọcha the woman anwụsịa wee jụọ Jizọs na Bible sị ya n'ụbọchị ikpeazụ kere onye nwaanyị a ga-anwụ nwunye ya ifuru ajụjụ ajụ ya ime ihe ọzọ o wee sị ya n'ụbọchị ikpeazụ enwere ihe dị ka oke na nwunye. Yes, na oke na nwunye a na-enwe because of this gross material to enhance multiplication as in multiply procreation. So here na in the spiritual realm and when they head okay na nwunye maka ndị na-ajụ na-asị na Eze-Ana igwe na enwere ara anụ dị na nwunye dia. So here na achịkọwara na abịa na the spiritual realm enwere dị ka male and female. We are all spirit germs. You got that? So when the originality of human spirit has no sex, it's unisex. That is a one on okay and one on one, because in the spiritual realm is of no use. Yes, and what all yeah, but they are in a more and what on no carbon work and carbon wine, because they are all there for the glory of God. Now, man, by the time we start descending from the spiritual realm, coming down to this gross material, at any planes from the spiritual realm down to this gross material, right? Yes, there were so many planes. My Boasiafa, in Kelvin and the mystic realm, you will pass all of them before
this gross material. Yes. Now, at this gross material, when you are coming down, entering the animistic phase, realm, from that animistic realm, that is where you start taking on form, how, and the thought and desire to be passive or coercive in nature because of the type of work you have decided or assigned to you to do here on earth. For the fact na ị na-abịa n'ụwa ka ị dominate here, ka ị procreate here, ka ị lụọ nke a ma ọ bụ lụọ nke ọzọ, onye nwa bụ ihe necessity na n'ihe etekizi on form ụdị chọrọ ịbụ either they ga-arụ ọrụ as a coerce in nature, as a man, the masculine power, or they ga-arụ ọrụ with the passive nature as a woman. Or at this point of entering the gross material, and my simple stem at this point in entering the gross material, the lower plane, the lower realm, then back was the reason for going to take on form. Line H or ever as a man, the masculine. Now, as a feminine, take it on your own form. Ụfọdụ ndị mmadụ na-afụta ụmụ nwaanyị na ha dị wika, ọ bụrụ eziokwu, they are passive in nature. Ụmụ nwaanyị na onwe ya bụ spiritually ha dị stronger, but physically nwoke dị stronger because of all nwoke chọrọ ije take on ịlụ dịka the head, the priest, the protector of the home. So o take on from that decision will take the white descending in this gross material to take it on form based on ihe nkwekọrịta ya na mmụọ kwetara ọ ya alụ. Then ụmụ nwaanyị ndị ga-abụzi ndị ga na direct with their volition, pure volition, where the man will follow, are the more passive in nature. So ihe abụ decision they take why entering this gross material. And I can use all the simplest term. Now, on at that point in time, can you male and female? Makana need in this gross material. Now, I want to go now. Now, originally, well, purpose, you have already chosen to be a masculine spirit. Now, all in that direction. Then the other human spirit take your own form, decision to work as a feminine spirit with passive in nature. Now, man, so many things. Abata's the gross material world. So many things. Ema no be mother. Ebonya anoro. Ebonya no. Ebonya anoro aragi. Okwezioku. Ndi mo na atu ya n'inu. Heart of man are satisfied. Eba greedy. Ni ihe niile social vices ndị ọzọ si ebido. Ana m achọ ịgwa gị ihe melụ o ji bido eji wee nwee distorted souls. Originally, in developed world, all the about ndị mmadụ ji amụ our democracy amụ. As in our parties in Nigeria enwere ideology. Enwere no ihe what we stand for. Here be high and we stand in it, on it till death. My Nigeria, one idea. Man gano na APC today, tomorrow or by PDP, tomorrow or next one or by because they want ideology. Even those parties, ideology are all well defined. Akwari Odanya, and double no the ideology. I find it very difficult to adapt with the other party ideology. Man, some of these politicians, if not out of self-centered or greediness or whatever, can what he has on or Bruce Garemako. Oh, yeah, we have Batakwado native in them mad, or Fordon them mad, or mad in it, and we over distorted souls. Originally,
from why entering this gross material, you have already made up your mind where you want to be and what you want to be. But abatazie n'ụwa, and my work here butere distorted. Originally, etu o kwesịrị ede bụ na nwoke ga-reincarnate nwoke ibia. Achọrọ ka gbaa okwu na nwoke, a human spirit from originality of entering this gross material kwesịrị ịwụ nwoke, because his mission on earth is to walk in coerced nature. With the coerced nature, to run with the masculine energy. Now, he remain focused and keep on working with that masculine energy till it accomplishes his earthly existence. The same thing applies to woman food. No question on our originality when coming on this gross material have chosen to be a passive. Or it vibrate towards that direction. Only here kwesịrị ime ka o change at the middle of the game. Maka na agbagodo ball si ka ebugharịa post at the middle of the game. A mara na obugo distortion. Obrozi original plan. Ghọtara ya? So Chukwu okike emeri ya na agbagodo ball e change post. E ma na agaba ya. Position of the post. So to have original plan. Original plan bụ na one will reincarnate man because the reincarnation is as a result of not being perfect in this particular another opportunity to perfect yourself. The way we have it in gross material experiences by in on a school, if you fail exam or terms, you repeat it, or you are standing for. Now, and one other reason, then we change your vibration from being coerced to passive, or the obligate discussion. So originally, ọbụna etu aka esi mie kwesịrị ka nwoke bụrụ nwoke, amụ nwoke ya bụrụ nwoke, amụ nwaanyị ya bụrụ nwaanyị. Mana dị ụtọ na ọtụtụ obi mmadụ enwere so many things na-eme ndị mmadụ influence ka nwegoro nke ma mara atụ na ihe butelu ụfọdụ ndị mmadụ ji anọkọta change be at the middle of game. Mana ihe niile abụ mmadụ iri distorted, mmadụ adịghị focus, mmadụ amara ihe ọ bịara on earth to achieve. Ebe onye nọ, ebe ọ nọrọ na-abịa. Ịma ọ nwere onye a na-akpọ ọbara ure ịkpa afịa n'ụlọ ya, onye dị very popular na Nigeria, onye ofe mmanụ. Then according to the interview nụrụ emere last na nwoke ka ọ bụ n'ọgụ University of Lagos. Mgbe ọ na-agụ University of Lagos na o nwere a shop, beauty shop, ebe ọ na-ele unisex. Before you know it, o lebe ihe ụmụ nwaanyị. Before you know it, o dress back and wine. Before you know it, o dress back and wine. Ndị mmadụ na-ehel ya. Before you know it, o nwee passion for it. Before you know it, o transform onwe into human. Ihe a bụ ihe dị ya n'obi because the soul adịgo distorted already. Before mmadụ eme like that, onye ahụ ebidogo n'etiti long back for feel better. They are not satisfied. They have to or feel wezie na chọrọ shortcut. Etu ọ ga-esi wa achieve ihe ọ chọrọ. Therefore, distortion set in. Ọ nwere ndị as we speak now, ọ nwere ndị na-anụ olu m now. Mana ọ na-along ọ bụ nwoke mana ọ na-along ịbụ nwaanyị. Ọ nwere afụgo m mmadụ one ma one ụfọdụ ụmụ nwaanyị sịrị na ụwa ọzọ ya abịa out of free will. Out of free will. Ọ sị na ụwa ọzọ ya abịa na ọ nwoke ka ya abịa. Jụọ ya reason here is very selfish. Reason here bụ no feel na ụmụ nwoke na-enjoy. Jụọ ya nwere ikere ihe bụ enjoyment ụmụ nwoke na-enjoy. Ihe ọ ya akọ bụ worthless thing. Enwere abụrụ eziokwu. Mana our imagination of when not a distant place. O nwere ike nọrị ọ dị aka nwere enjoyment ụmụ nwoke na-enjoy. Ọ dị aka ya bụrụ ya. Etu aka ọ dịkwa ụfọdụ ụmụ nwoke. Do you know as we speak, no one of them walking along to have no one? Do I have reason? Reason all the Nyagi here where he home. Reason all the Nyagi one useless thing all the Nyagi as no feel, no hear one again. Therefore, utterly again here. Oh, yeah, that people are a confused person because of very lot the home. Then the cake all you see will achieve greatness as a man.
ebe ọ bụ na being a man or value ya man or a blessing can always achieve anything as a man. So or fraud not with potential or more na being a man, all the potential to succeed in life and become who you want to be is in you. Here we hear creation mana undermine the real qualities. Oh well. Or they can get those feminine attributes. They catapult at the watcher, you know. So if you that only they do everybody can achieve greatness now. Because now all undermine to go here very working up. Now long visit to be here. Here we wish here. And sometimes if you want to create them way and we will be fruity. You know, you can keep on longer. I want to be a woman. I want to be a woman by dressing and by appearance and the better. If you in this word, I grant you, Manebrugo already a distorted soul because he is confused. Oh, well, characteristics here is more than that. Oh, yeah, what you get a whole noble okay. Man, originally, na spirit no any me, no spirit, one. Mana. Onye originally all spirit wine in ime man always the body of working because no you wish agwa. Yes, somebody can be a quiet person but over characteristics in working here the man working about the good quiet naturally. Yes, and was some attribute to the member of a quiet person by creation or a peace loving person. Yes. Maka ọgwụ na Bible na-asị na ndị na-achụ udo na-aga-akpọ ha ụmụ Chineke mana o nwere some certain areas ọ ga-agba oru ọkwado okwu tie ọda na-etu akọsi no shaking. That's what makes him a man. Mana ọ bụrụ na nwaanyị bụ nwaanyị enwere ihe dị kpọrọ nwaanyị ji bụ nwaanyị those attributes so etu aka ọ dị so o nwere ụfọdụ ụmụ nwoke ọbara uru ije site wara example because ị na-afụ ụdị ndị o nwere ụfọdụ ụmụ nwoke ya efu ihe adịghị ahụ ma family. All those things, all those attributes, and the almost no media, a bro a celebrity, a bro a brand, one of brandy in a brand, their ambassador. Casting in a promote to their jail or promote to their brand. One or not a nobody. When he got those a wheelbarrow push on somewhere. And what he has, I don't know when they brand ambassadors. A brand ambassador will only promote on certain things, or they apply, where they look, you or they represent. You know, man, only a blue body for no reason. A joy that is one personal likeness now. Here, Basalom one. Only they do I when it gets succeed so massively. You know why? Because now nowhere can never be happy. No, we are going. Therefore, the person will not be able to utilize the strength that lies in him as a man. So here that check over distorted souls of those people that longed to be the other cross the other side. Yes, cross carpeting. That one cross to the other side. If by their appearance, by their characteristics, you will know that this was all is not well. Because even at that cross gender, Oma was the best. Because originally is not in him or her. Here on a chok obro. Oma we are perfect. Obo no cross with gender, as no human spirit cross with gender. Kebro wine. Onwere onwe shape wine. Mana no bie abro obi wine go. Etu a all the vice versa. Etu a all the nwoke wine cross with gender to nwoke. Oh, what you go shape moke, man, obi wine. It was here for one cross on the other side. Oh, what shape moke, man, obi the same thing. Here, the real inner person, now be here we are from creation. Here, for one, man, oh, yes, or why they have if all you see, we are or the him, or process of character. Physical character and inwardly. If the hope we had to. So, avoid that when they cross the other side by longing, by free will. So, all that matter in spiritual realm and distorted souls. Because at that point in time,
there is a little bit confusion. Mana amụọ nwoke ọ bụrụ nwoke ọ na-ereincarnate nwoke ọ na-erika ị gather momentum and vibrations as a man. So ihe na-achịkwa ama na ọtụtụ ndị mmadụ na long for such out of ignorance. But that you don't have much n'obi. You will never get anything from it. That reasons jụọ onye ọbụla ịfụ na long for it. Jụọ ya kedu ihe bụ ebumnobi o ji along. Onwere tangible thing ọ enye. O nwere ka ọ sị na nwoke na-ebụrụ nwaanyị na mmadụ ya agba eje Mr. Biz. Ịfụ na orie free food. Mana ọ bụrụ sị na ya bụrụ nwoke na ya afford wee go Mr. Biz ya nwa. Mana ọ chọrọ ịdị lazy. Ebe ọ ya bụ ọ nọrọ ada eke ka handbag. Gbara ya jee Mr. Biz. Ịfụ na ọ chọrọ ịgba mbọ. So all those things, you don't need it. You don't need to be longing for free something. Then the following one when they say actually work can exercise power as the man of the house. To be a man is not easy. To be a man. I want him here to be a man. Makana every a man. Yes. Work then in her. I will go in Genesis. Malaga. As Adam, it had a processing as Nathan. As I'm the Zezo, or seen a bottle. See, only one a bottle. It had no sense is Gatana. Where's that from today going forward? They got walk and I got here. Before you want to hear made to sweat was come. So every working up also sweat. The man is not serious. So why? No, I am more, I am powerful, none and level before. That was it. Yeah, I wouldn't make the Bible where mother out. Getting a match over there. Ọ bụrụ na ị bụ nwoke mara ihe bụ ịbụ nwoke maka na ịbụrụ nwoke onye ọbụla ga na-ene gị anya weta family na-ene gị anya ndị ọgọ na-ene gị anya ụmụ ịmụ na onye ọbụla na-ene gị anya up to you. To be a man is not easy. So ọ bụrụ na ịbụ nwaanyị originally na-alọ ntobi nwoke ịghọtara ihe ị na-eche maka ya. Ị nwere ike na-eche ego so other things ọ dị ka again mana ị chekiri ya ka i nwee ike balance ya. So etu akwa ọ dị nwa nwoke na-eche maka free awoof nni more hanging out. A man is serious. Nature is a lazy man. So all those things keep us in a man. So aqua go ginka ana cross carpet. Yes, man, spiritual distortion. Yes, on ya batarona. Ụfọdụ nwere ike singing. N'ihe batara na ya chọrọ ụfọdụ ndị na-akụzikwa nwere ike singing. N'ihe batara na ya chọrọ ịkọwalụ ndị mmadụ in details bụ na enwere a lot of confusion. Ụfọdụ ndị mmadụ na-abanye n'ịgba afọ onye ụwa a na-enwe confusion, so many confusion. Why enwe confusion? Enwere so many things cause ya. Yes. Mgbe ụfọdụ ọ bụrụ na ụchụ ma ọ bụ alụ dị n'ụzọ gị ya ruo echi onye ụwa nwere ike na-ezo ezo. Ịghọtara ya? A na-agbazi afọ onye ụwa ọ na-aza efukwa. Ma na-akọwakwana m na ọ bụrụ ịgbatara na ọdịnala iburu ụzọ gbawa afa na ihe izi first thing na-eme onye nọrọ m ụwa. Ihe abụrụ ihe nidiri at most. No, ọ bụrụ ihe nidiri. Ihe nidigoro imegoro one. Build your personal relation with ụmụ mmụọ. You build your personal relation with meditation. If you know where go get ụmụ mmụọ ga-eji aka ha na-abịakwute gị na ha na-akpa nkata. Agwara gị na ị ga-ekwesịrị inwere time for your personal devotion and meditation. Yes. Oge a ka ị ga-ezu ụmụ mmụọ. Oge anwa mmụọ ndị gị na ha ga-alụkọ ọrụ ya spiritual guide karịa even iji aka ebịakwute gị gwa onye ya bụ gwa gị ihe ọ chọrọ ka ị mee. Emechara mmanụ na-atụ ihe gbasara personal devotion. Na personal devotion bụ ihe ị nidiri. Ọ bụrụ ije gbagoro afọ onye ụwa maka na ọ bụrụ na ụchụ na-alụ n'ọtọ n'ọdị n'ụzọ gị ọ ga na-ada ịfọkwa. Dere enwere ike na-akpọrọ gị afa n'isi n'ikwu nne gị ma ọ n'isi n'ikwu nna gị. How does he help your problem? Ọ bụrụ onye wa help your problem. Because isikọrọ na ịma ala afọ onye ahụ mana imero peace ịsachara ụzọ gị dị ọcha. Ị na-akpọgodo ebido taa ruo tomorrow ọ ma dị effective maka na enwere huge gulf dị between the vacuum ama eme ka communication be very serious. So because that reason you might nwee cordial relationship with that your spiritual guy. Enwere ihe na-eme isi. So if na ọ bụrụ onye ihe dịgoro mkpa bụ build your nwee time ije nwe meditation with ụmụ mmụọ.
oge akụ ụmụ mmụọ ga na-enyezi gị vision and knowledge. A ga na-aga gị onwe mgbe ihe megide personal devotional, ibido n'ụwa voices, develop ways. That is how what you need. Mana ọtụtụ ndị mmadụ na-abata n'ọdịnala abata na ọjọwa gbawa afọ onye ụwa. Igwe onye anya jiri enwe ya ma ọ bụrụ afọ onye ụwa the most important thing. Onwe problem. So certain people were like ịkọwara ya the simplest thing by ịgwa gị na ọbụrụ uru na-echewalụ afọ onye nọrọ ụwa. Just gị ịmara afọ ị na-asa tata na anya ọha afọ onye ụwa. Ị na-anya na mmiri whatever ị furu ebe a na onye nwa onye ụwa. Ihe kpatara ya bụ na ụfọdụ na-achọ ka e use the simplest way iji wee mee gị ka ị ghara ịchọwa gbasara ihe na-eme in the great beyond carry your comprehension because na-ekagbu nwata na-asa ahụ n'afọ n'afọ. So they use the simplest thing wee kọwara ya. Mana nke bụ eziokwu bụ whether ma enwelu onye ụwa nwee name. Yes, enwere. I remember when I was very small. Nna mụtara nna m bụ edibia bụrụ onye chiri ọzọ onye nọrọ m ụwa. When I was even small, about 8 to 10 years, elotara m one great dibia nọ na be anyị onye my mother gwara m na onye nwa 3 guys kara m ihe gbasara convulsion na-eme m when the romance. My mother si na obodo na nke m after ka o attend to me. Mesi ihe niile my mother wee sị ego one ka m enye ego wesi mba ha wesi my mother ka eke esi enye m ego na nọkọta ya na ana nwa Eze-Ana ebu nabanye ego na ediri na amakwa na my grandfather was a good man, so therefore no work ya esi wee si weta 1 naira, so o treat him for free. So since that time emesịa mgbe m na-etolite like 10 years, that man pụta ma m ihe mgbe akwa dị man mgbe ọrụ ọfụwana m ihe ọ na-akpọ m ọ dị akpọ m afa m ọfụwana m ihe ọ ga-akpọ m ume a na-ebu ihe ọ ya akpọ m nwa afọ ọzọ nna mụtara my father. Amụrụ m na that time na ọgbara afa. During that time ọ na-attend to my need that time. I had drum that time. Amụrụ m na ọgbara afa afọ a ka ọ na-akpọ m. And mụ atụlitekwa bido gbawa afa. At the end of the day, ọ bụkwa the same person. That man kpọrọ mgbe ahụ. The man abụrụ my lady, abụrụ my family member, or from even another clan. You know that? So then we kwara ya na ọ bụrụ against work. And nke ọzọ nwere ndị nwatakịrị nwere ike ịdị very small n'ahịa ahụ. Nwatakịrị ya dị very small. Ịkpọ ha ya afa, gbaa ya agụ, kpọọ ya afọ onye ya nọrọ ụwa. Mere ya saraka ahụ adị ya mma. Ịkpọ ha ya afọ ahụ onye ya nọrọ ihe ahụ adị ya mma. To onye sị na enwere ihe dị ka agụ enwere. Ịghọtara ya? Mana ya na-achịkọwara na at this point because o kerigo ndị mmadụ too deep. So ọtụtụ ndị mmadụ ịghọtazi ihe gbasara the mystery dị n'ọdịnala na-adị too difficult. Ụfọdụ ga na-eji mindset of ndị ụka wee na-abịa. So for that reason, some teachers feel like ka e remove ihe ọbụla nwere ike ime ndị mmadụ ka people are not ready to think deep. Simplest na ọsịzie gị aha ọ bụrụ Chibuike si na mana onye ụwa ugwu Chibuike. Ihe o ji mee ihe ahụ a simple thing. You can open ihe ọbụla nwere ike ime inu gị think like, but I can tell you na ọ bụrụ na if you go deeper, higher in spiritual plane, you will be seeing your guide. Ịmụrụ na nwere ndị nọ here nwere opportunity ha na ha their guide ịkpa nkata one on one. Inwere idea. Inwere idea nọ na-eme. Ọ bụgoro mgbe m na-eje ụka ọbịa. Even St. Anna Catherine Emmerich and St. Teresa of Avila, they gave account how they communicate one-on-one with their spiritual guide. What you don't know is really a mystery to you and not to all. Oh, they big amateur spiritually, you will be hearing that voice very loud and clear. Oh, when you want the opportunity, the spirit many things. When they are by voice, when they privilege, Kahana Funya, hearing out of maturity. Oh, onye nke sịrị m na akpakọrọsị m na nke ewu na ọbịa na ị ga na-afụ the figure mana na ọ dị ekwe ka efuchi ihu ya ọfụma mana ọ ga na-ezi ozi ịghọtara ya nwa onye nke ewu ndị macha ogoro to the level that na ọ bịazi ogosi gị ihu ya gwa onye ya bụ ụta na-egwu ya ihe mission ya ọ na-aga ide gị ịghọtago gị na mmadụ wee ike n'ogoro etu ọbịa ịmara
ihe niile na-adepend na how ka isi level ịgba ịgbakọtago. So ihe na-achịkọwara gị bụ kaba arụ na-epe attention to ihe gbasara spiritual. Ka m kwuo okwu ahụ ka before mechie. Ihe na chọọ ahụ ka m wee gbaa gị ume ka ị mara na o nwere ike dị na meditation. Ịlụtara akụkọ agwara ya mgbe eji eji Jizọs amatụ na-egesi dibịa na-ekwu otu Baịbụl. Ihe nji eme ihe bụ na agụ m Baịbụl and m eji ihe ahụ ịma wee mara ya. A gwara ya akụkọ gbasara Jizọs, Peter, James and John kwa eziokwu wee kọọla ya akụkọ etu Jizọs ji wee kpọrọ mmadụ taa wee woje n'elu ugwu ka ha jee kpee ekpere. Peter, James and John wee sị na ha megide wee fụzie ka e nwere transfiguration ọkwa inugo maka na Mountain Sinai nwee transfiguration anwa ha wee fụzie Moses na Elijah ka ha bịara ha na Jizọs wee nọ na-akpa nkata. Kedu ihe mmụta dị ya? Ihe mmụta dị ebe a bụ na ọ tụrụ iwezuga onwe gị in meditation na a quiet environment ka ị ga-eji wee nwee ike fụ ihe ị nwere ike ịfụ n'anya nke anya gị na ịnọrọ na noisy place. Ihe ọkụ mmụta dị ya bụ not by iwezuga onwe gị nwee time because akọrọ sị na Jizọs kpọrọ ha wee gbagoo n'elu ugwu. So ihe ọ pụtara bụ na iwezuga onwe gị jee in a special place to pray and meditate is the only way you'll be able to communicate with unseen forces, even your ancestors. Mana a na-ekwu osi ebe abanye na ntị nke osi na ntị ndị a my own as onye mgbasa ozi which ndị kpọrọ m ọrụ gwa m nọọ ihe eji wee kpọ m ọrụ na-abata na from day one m bidoro gbasa ozi ọdịnala Igbo ejiro m nkụzi ọdịnala egwu because that is my calling. Ozi adago whether ihe ijizi eme is your own cup of tea. Ejigo m ọkpọ wee saa aka okwu adago ihe ijizi wee mee is your own cup of tea. But I can tell you ọ bụrụ ga na iweziga onwe gị ide enwe meditation you can never get inspiration. Ị nwere ike na-eche na abụ ọdịnala Igbo is a spirituality mana ị nwere ike ịghọtara ya. Ụfọdụ uche bụ na ọjọọ so eje gbuo anụ ihe ọ bụrụ eziokwu o nwere spirituality there in. And the one any world religion that doesn't encourage you for meditation. Carry spirituality. It's not also even those people that are about occultics that are not into deep meditation. How they matter? Because all through that through meditation, they had a astral travel. All what name astral travel. Yes. All what name by into trance. All during meditation. So one of the things where we can with that in the other medium, where communicate with your chi and their spiritual forces outside meditation. I'm kuseba. Inwa juna kusia. Ejim nakane gotari henzala. Ihenzala wo. Onwa weke no woki owa. The straight answer is yes. Yes, on a rare occasions. However, on one of them na wona ha jere igba afa. Enwere ike ọ bụ na ọmụmụ sochi onye ahụ abụ nwaanyị ịghọtara ya ha nwere ike na-asị na nwaanyị nọrọ nwa mana idirises na nwoke. So ọ bụ ndị nwe special gift ime ihe gbada afa ya nwee ike ịgwa gị nke bụ ya mana ana m agwa gị taa pay less attention to afọ onye nọrọ ụwa. Build goal spiritual maturity. Pay less attention na afọ onye anwa na-agbakwu chi gị na mmụọ niile so chi gị. At the stage, you got mature to the level that number one is afia, but no one will keep you able to see you. Back as spirituality comes. Man, of I won't be when any men know at the lower up. Now, I know, not lowest level. A lie, going on over, going on over. I what you couldn't at the stage, you remain stagnant, they confused, and they will never grow again. So, leave those ones. Focus on developing your spiritual you first. God actually in no gawa case. Oku adago, he is oku ame with your own property. Now, I to work and keep me here in a promo continues in the nation line. This no and this in it. Okay, that's in the join the line and the name of Turakana share bottle. Kachuko keep me here in the Gosieg. I go more for this in the first of the temple, the children of the temple. Our festival this year, nearly Eze-Ana, on 14th of September 2024.
agụọ m ọfọ n'isi ndị friends of the temple and the children of the temple na ndị niile ihe anyị na-eme na-amasị si na ọ ga-adịrị ụnụ si na onye na-achụ ụnụ ga-ada, onye si na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ụnụ ama adị mma na onye a ama nata mmata ibe ụwa akwụ mana ụnụ ga-adị. A sị m na ụnụ rụọ na ụnụ ga-arụta, ụnụ chụọ na ụnụ ga-achụta n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwụ egbu ojii eji wee chụ aja na-emecha na ọ ga-ekwu udo dịrị ụnụ.